Imo Comedy. Imo Comedy. Onye na-elo gị ilo. Anwụ ugbo ya. Onye na-elo gị ilo. Eri megide ya. Hello. Ozo na ngwa Chineke akpọ n'ọkụ. Lekolo ji aha ma agụ ndị ụmụ ụfọdụ n'ọnụ. Na-arapata onye ka eyele gị ọnwụ na ego maka ara nọ nke ọnụ. Ara nọ nke ọnụ lekọ onye ka Uja, Nka. Give if you attempted crying, Nija na got here match make him like. Ngwa. Move. Onye hapagaka. Mike hapagaka. Let him get hapagaka. Give me aslemi wo. Don't annoy me. Don't annoy me. Makimega me annoy. You get like him. Shisa go. Ebe isi gida buru. Ị ga buru ta. Nga. Move. Move. Itodiga. Why you get there Itodiga? You want kind? Move. Ebe ụlọ ụtọ m na ga abụọ. Nga ụlọ ụta ị ga ya. Ị ga ngwa kasike. Brought buje ebe niile. What ihe were mmanya. Ị ṅụrụ kind. Nga. Chifimo. Timo. Egbo agba n'ụkụtụ. Agba. Egbo agba n'ụkụtụ. Timo. Chifimo. Ị na-agbaze egbo ka kene maje. Ị na-achụ aja. Ana m achụ aja. Nwere ihe m chefuru. Egbo agba n'ụkụtụ. Ihe nwa gị nwanyị. Ọwụ ya. Gịnị ebe bụ nwa gị shoot future gonna gị onye na-agị gbekpo. Timon, iwe nọ m n'obi. Annoyance nọ under my heart. I am not smiling. Ya obi ọma na-akpa m n'ime ndụ m. Ama ọhịa na ịma about nwa m nwanyị. Kamgbe nwatakịrị m dịpụrụ skuul gaba na IMSS ga-agara m skuul. Ya nọ nga aghachara ebe ahụ ya n'abalị. Abalị nwa m nwanyị epiepụ. Ya ga-agụzo n'ụzọ. Ụmụ ụka na-ebu nwoke onye buru de breki ya ebulalo onye buru de breki ya ebulalo. Ụmụ ole ka o ji nga m ugbo ụmụ ọnụ ụmụ anọ. Na-alụbedu di. Ọ ga-amụgbu m na nwa mụchara ihe ọ ga-amụ nga di ele ole ọ ga-amụrụ di ya. Every day nwatakịrị m digre skuul abalị ya pụọ ga na-agba akwụna. Ọ dị mma. Nwa nke m nwa Chifimo worldwide nwa m tara ahụhụ mụọ. Nji ọbara mụmụ mma ya were ọbara ere gbaga ya n'ahụ. E na-eguzo ha ga na road. Abalị nwatakịrị apụọ. Ya ga-akwụrụ na road. Ha ebuo ya ọ sị na ya ji enyere onwe ya aka. Mụ nwa abalị ama hard working men. Ahụ m hard working men ana m enye ya ego skuul. Nwa m nwaanyị ga na-agba akwụna. Ọ dị mma. Ari onye ka eburuli ya n'abalị nwa dịsọ nwa nwunye m nwoke buru ya nwa nwunye m nwoke buru nwunye ya kwụsịrị ya n'ụzọ mee feto ya ka na roundabout ngwa ha buru ya dịka hilot nwatakịrị agara ole saasịa ya n'elu bedi ka o doru nwanne ya gwabịara bịa kwuo ka ya n'ọnụ mmiri okwu ya sị ya olu ga-adana ka olu asụsụ ebe ka anyị ya gwazie onye mụrụ ya na nwatakịrị etie ihe o jiri nwoke asọle bikọsọ ọhụrụ na ọtọ nwanne ya ọwọtọ mege gbashie nkịtị ọgbọ na datụrụ ahụ onye ka ime ya bụrụ lewe nwanne erie nwanne ihe a na-agaghọ gasị anọ skuul a na-agba akwụna ọ dị mma ihe m jiri sọba enwere enyi m nwoke Chinedu Christian CN Chinedu Christian N onye ụmụ ọkpa agbaje Chinedu esi amọnị kwana Chinedu dị nwa gbụrịgbụrị dị oji nwa okorobịa ọma ọlụbedu nwaanyị taa ka o megebe dị ọha mee ihe niile nọ n'Eshia ka agbakọ nga ya taa onye agbaje ndị anyị na ha wụ neighboring town village ele ahịa Christian Chinedu C onye agbaje dị oji Christian na agbaje na azụ ụlọ anyị nga side ebe ke ele ahịa Christian agbaje na onye ọwụ ka CC Global CC Prime Global Limited the CEO of CC Global Prime na Limited Abi ya bo n'ụkụtụ ka ọgba amanu me fuma ina ga bede ya taa ka o mege what a fresh for in that case me get so go weje agole the birthday bo onye Chinedu ele ebe gaje before kwa burial de wanye ebe gaje ọ bụ ebe ọla akụkpụrụ m gị revise ọ ingwekwere direction gị be ekpem gị be ekpem ka ọ gị ihe n'ọchị gị be ekpem bie gị ihe n'ọchị beti ka ntụgoro gị
ị na-aga bede ehu kọpụ ihe ofere ihu ngaji ị ga-eji wee gaa bede hụrụ nwa gị nwoke ga-arapụ ọ teseme ya ihe onye nwere ka o ji eme ọjị ihe onye nwere ka o ji eme ọjị ihe m ji rapụchie ya ezinụlọ ha nwere ike mkpụrụ ego gbagara ụmụ okorobịa ahụ ya onye ọbụla ndị niile eriri ebe nkịrị ha niile ahụ zuo ya ha gịdịkwa atụpụrụ m ọnụ onye m ji rapụ ya ka ọ bụrụ ha by surprise m ha ịgaghị ala ya n'aka Asia money mgbe ọ na-arapụ asịla ya ma alaruole ya atọ ya n'aka ya kwụọ m ụgwọ ya Chifimo ịmakwana nwa ga wee ezigbote ahịa ezigbo mba market ahịa ya atọkwa ezigbo market ele otu o si wuru ezigbo market gịnị ka ọ bụ n'ukwu nwa bụ na ọ na ihe ọ bụ nga abụọ ọrịa market ya oke nganga oke nganga ya pụta ha ga-akpachi nwa azụ ike ime kpachi nwa azụ enwechi m ike kama m ga-akpachi azụ mkpachi ga-azụ na ndụ mkpachi ga-azụ na ndụ esia ka ọ gbaa egbe ọgbọnọ n'ụkụtụ ka ọ gbaa egbe ọgbọnọ n'ụkụtụ ya gbaa n'abalị kpachi nwa azụ enwechi m ike imo gift m wetara Asia money kpachi nwa azụ Christian si Chinedu onye megebe today onye ụmụ ọkpụ agbaje nwanne divine touch ọkwa nwanne ha nwoke ndị ihe ndị a na-arị ha mma a laikụrụ hụ ndị otulu ukwu lekwe ya aga m ebuga gị ngwa ya gịkpe ya kama imo kpachi nwa azụ ele ihe na-eme imo ele ihe na-eme imega mma m gịnị kpachi azụ imega mma kpachi azụ imo kpachi azụ imo ịdịga ihe ọdụdụ kpachi azụ imo ịdọ nwa m ihe imo kpachi azụ ịdọ nwa m ihe kpachi azụ ịdọ nwa m ihe ịdọ nwa m ihe adọwụlọ ọnwụrụ m abụ nwa Timo gbala ya dị Timo ọ galati ya dọ ele ihe na-adụ nwa m na gbala ya dị imo ele ihe na-adụ nwa ọ na-asị gị na-adụ adọwụlọ gbala ya dị ị ga-adịgara m nwa n'afọ ọzọ gbala ya dị gbala ya ụlọ Timo tọpụ Timo tọpụ gịnị onye sị gị bụ he egbula ha n'ụdọ onye sị gị bụ he Timo sị gị bụ he ana m gị na-emebi gị na-ezuzugharị property m chọrọ ibugara Asia money atọ ha ụlọ gị na-ezuzu imo gbala ya ụlọ Timo Chifimo onye sị gị tọhe ngwugwu m kechiri na mmadụ ka ị tọhere ngwugwu a ga-ata atọrị mma imughe emughe anya ụlọ eme ụlọ gị na-eme gị na-eshikiri ya wetị na-atụbụ ime anwụọlanụ m ihe gara aga na skuul ole ụnụ nwoke gị dị gị ọchịchị na ahụ n'ụkụtụ egbule nkịta egbe ọgbọnụ n'ụkụtụ